Di m fọrọ m n'ụlọ ụka maka na ana m aka ụka rinne Anglican Church. Ọ sị m ya na ndị be fa mami ya na papi ya mụnyelie n'ụka. So na fada ezuzo na di ya na ụmụnne ya niile nọ UK and na fa na-abịakwa agịlị ebe afọ ka dịga anyị nọ wee fịa like anya wee sị na ya ga-anụ ya ekwugide kwụsie ịmagolu na fa gbalụ nkwụ o na UK mee everything ya na this guy bili. Ọ sị mma na ụmụnne ya fụsịala ya n'anya fụ ụkwụ ya zodo naanị n'anya o. No, the only son ka dịga anyị bụ mana o nwere ụmụnne nwaanyị 4 then papia na mami ya nọkwa. Ọ sị m pịa anya dị ime mụọ nwa bụrụ nwa nwoke. Ọ sị m ịfụnanya a na-adị o, not from the husband o, not from the husband's people. Pịa anya tụkwa ime ọzọ mụkwa ọ bụkwalụ nwa nwoke. A na-eme di ebido mkpụgharị o. Fa na-ayụ ya maka ya si ga anaba, fa na-ayụ ya fayọli agbogo fayọli agbede. Si ya na Naija na enwere rules. Na ọ bụrụ so ofu onye na-anụ nwaanyị, na ifedo na tradition. Na ọfa ncha niile na-anụ ya. Nya jụọ parents afa si yes n'eziokwu. Nya kwalo. O sipi me ịmaala etu ndị ise triti o. Na nke anụbe di o. Ọ nọ bịa kpọrọ ya ga club fa eje gba club. Nke ada weekend nke a ọ bịa kpọrọ nwa ụmụ ya na-abụọ. Nya nọ dị weekend alone ga be friends ya have fun michalụ n'ụlọ onwe. Next weekend another one na-abịa kpọrọ ụmụ na-abụọ. O si m na se ebe a ga-eje nwa ọṅụ ka fa na-akpị ya eje o ka a na-agwa m. Na ndị tụkọrọ ego gonye moto ya na fa love si alịa. Ọ bụrụzi nne die 24/7 ya na nne die na ọ na-ekurie nwa o. O si m na the love was massive. So die na-ezuzuzi fa na-ayụ ya na ịma mfe iru ga-eji sị ha mba maka ife ọma ha megolu gị ebe ọbụla onye fụrụ ihe dum ma ogoterie ya wee ji maka ya die na-akwụgharị ya agbụ ya nkịtị. Ọ na-ezuzugharị ya agbụ ya nkịtị maka na ekwugo na ndị niile so were anụ ya maka na ya love ha and na ha love ya genuinely. Ọ sị m dị nọkata one day pụta jụbịa sị ama na ọ mara na ya na-akwụgharị ya sị na ya maara gị jisi ike ofu mbọsị bute ọya. Di wee sị ọbụgodo na ya bute ọya na ọ gbasarala ya na ọ na-abụ nwoke kwụgharịwa nwaanyị asị na ya chọrọzi fa agbasa ya agwa ụmụnne gbabalị agbasịala ya. O mesịrị 6 months ọkpọ nya sị na ya chọrọzi. In fact na ya drọzi interested ya chọọ ka fa gbasa. Ya wee sị ya na unu si dat na mmadụ niile na-anụ nwaanyị na ọ bụrụ sọsọ ofu onye na ọ bụrụ a na ịkpata mmadụ na-abụ from ụmụnne gị wee sị na ị chọrọzi na divorce ọgị. Ya amagolo na o nwere ụmụnne ekwu ya n'azụ ivi ma ndị cousin ya fancha niile na-akwụ ya iyi. Di ya wee nụ dat na ị nwere ike divorce nwunye gị online yọda na maka na UK I think no England. So di wee pakọ divorce paper wee send alụfa online. So ndị afọ wee si oke na fa kwesịrị receive kwu document from your wife maka na asị na divorce ka nkụ ha wee mezie enye online ka o beelofa ọkpa ije because na isi onye bịa isaida na ọ sị gị na ya nwere ọlụ ọ na ya mere na excuse na dị too much. Ewee na-eche ka nwunye pakeji nke send ya nwunye kwere pakeji send o. Di wee natazia wee pakọ ngwongwie wee nakwume that lady ọ na-ejekwu o maka ihe ọ na-eme bụ every Friday night o jewelu nnati ya bụ Monday ma ọ gbasa ọlụ o wee pakọzialụ ngwongwie naza be the lady bizielu. Ụmụnne wee jee gwaba the lady gwasa the lady insist esi na adult ka fa bụ. Pịa ọtụba this girl ime o. Pịa the girl mụọli ofu nwa ya na ya na-abụ kabili. Even na ụmụnne si abiko ya welu maka ụmụ nwoke na-abụ ọnya arapụ na ha kama ọ chọọ ya nwee enyi nwoke ife sọrọ anya mebe ebe die na-akwụgharị ọ bụ na ọ ga-akwụgharịkwu ya kwụgharịba ma ya hapụ na ha o. Mana ụmụaka na-abụ ọnya mụtara sef na fa bụ nnọọ everything to her too. Ụdị love a na-ezukọ ụmụaka ya kpọlụ ụmụaka pụọ na this family. All these aunties, uncles, mother-in-law, grandpa n'ife a ga-traumatize ụmụ ya o. Ya simba ya na-ejikwe o. O wee no one day phone ya ring ya sị na di enwere accident. Ya sị what? Ya wee gbalụ wee jebe wee lụọ ọbụla eziokwu na moto kurikolu di okwu. Chai akpọrọ the man ọkpọchie a drunken and driving yọta na driver bụ ife mere ha. O wee lụọ ụbọchị a ga-discharge ya wee kpọọ enyi nwaanyị sị anya bịa mgbede otu. O wee bịa ewee tisie die na wheelchair ya wee buru die wepụta na door
wee kpọọ enyi nwaanyị wee sị ya ngwa na nna eyo pakeji gị bukwere ya ka ị naba etu isi wee bukọta ya hia bụ ịghọtago na enyi nwaanyị sị no, we are not legally married, you are his legally wife, you have to take care of him. O sikwa nke a ọ pụọ nke a ya sị ya you can enjoy him knowing fully well that you are not legally married to him, right? Even n'ịmụtalia nwa o oluzie kịta ka o lulu n'afụfụ ikpo nsị na ịpịcha amịlị ịgbalụ na o nwee legally married wife n'ụlọ na nke a ama mme ọsị gịnị na nke a ama mme ya hapụrụ anya n'ọnụ ụzọ kpọrọ ụmụ ya baa moto nzawụm nwaanyị agbabakwa mba o si na ya ma mbie nwaanyị etibekwe mkpu si na ya ma mbie nwaanyị akpọbakwa ụmụnne onye ọ kpọrọ ọkwa bịa onye ọ kpọrọ ọkwa bịa ọ sị m this lady wee bulu die wee na bie o wee na luo 2 weeks ka o kpolo nsị kpa amịrị wee bukweli ebugide ebute n'iru bie bịa dọbịa na wheelchair si ya na anụsigo I can't do this, this is not what I signed for, I'm so sorry but I can't do this. Nke nwa sikwa nke ọ pụọ nke a ịmago onu na nwoke nọ na wheelchair ịma njezi n'ọlụnụ ndị maka obodo oyibo do if you don't work you will not eat. And ọ na-anyụ nsị n'ụlọ na-anyụ amịrị n'ụlọ witikati fancha niile ka ị ga na-ekpo ọ sị m nne nne ya hapụrụ di ebe afọ ọ dọbala ya ọ nọla ebe afọ oyi na-atụ ya ọ na-akpọ ya anya sị ya mba o you see this house na ịbatara na this house na ya anụsigo mami ya na papi ya wee bịa bulie o old woman mmadụ nọ na-ekpo nsị na-ekpo amịrị na-efiche n'ihe aka dịsị umeanụ megidelu 5 years before di wee use crutches wee gaba ka ọ gabazili wee bịa yọbịa biko ka ya na ya na-abụ bikwelu ya wesị ya mba na ya chọrọ ya wee lodo dọkụmentị nke ya sendikwa online so ndị a nwetazie dọkụmentị nke wee kpọọ die wee sị ya it has been so long gị send your divorce document afọrọ nke nwunye gị mana kịta na nwunye gị esendigo nke na fa chọrọ ịma ma ọfa proceedizie with the divorce di esizia mba ya chọrọzie ka ya divorce ọnya afọ ifugo yana di nọzi na disability afọ ifugo o wee bịa na-ayị aka ya na ya biri sị m mba ama mgbaghalụkwa ya na nke a ama mme ya na-ayọzi di ebiko kịta ka divorce ọjụ ya na-ayọzi ya biko na ya chọrọzi ọjụ kịta anụnwa ọ hepụbago onwe o jebego toilet mana di na-alụzi ụkwụ na ọ dụrọzi etu ọdụ ya wee nụbịa ọ bụrụ gị ga-agbaghalụ anyway mommy's boy na kedu ife isi m kwuo fapitosili ya forgiveness is simple na ife dị hard is to forget na agwala ya na fanọzi na open marriage ma ọ bụ na ọ sayịrị na divorce paper ya eji nwayọ mechela onwe ya enyi nwoke kwụwala onwe ya nkwụkwụ after all na otogo bidoro the open marriage ịghọtara na anya na-enweli ndidi ma na-eche ma ọ ga-abịa to his right senses until o wee meetie kama na ọ bụ na ị ga-agbaghalụ gị denye na comment section ka afọ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.